Onye kpọọ m anya na-ekwulu ọra? Ọsọ unu kpọọ m anya na-ekwulu ọra, ọsọ kpọọ m ọnụ na-ekwulu ọra. Ife mara bụ na ife anya fụ ka ọnụ ya ekwu, ife anya m fụ ka m ma ekwu. Ọ dị mma ka m bịa na-ekwu ife ka o si gara iru ka m na-ekwu. Ee, wee na-agbada mbọsị a n'izuụka gara aga, wee fụ nwa anyị wee jekọọ akwụkwọ n'ọnwụnwa anyanwụ. Nsị ya na nne ka ezigbo unu na na-achọ n'ebe o na fa sokwa oyi fa na nwanne fa ka fa bịa nụlụ nụlụ onye be anyị. Nne unu fụ ka nwaada sigwo wee kwadosi. Ịma na ife ọgbalenu nke anyị na-akpọ ashoebi, ụfọdụ asị na ashoebi fabesigwo fa ncha. Ụmụ agbọghọ edozisigwo kwado wee kwa ee akwado techapụta ude, dozie isi, goo ife dị iche iche, baa n'afịa zụọ akwa dị iche iche n'ụdị na mbọsị a ka ka afụ ka afụ ka ezinụlọ si dị. Wee pụtazie okwu wee gha kee ka okwu sizi wee gha. Ọsị m na-asị bụ fano 80 naira ka ife niile faya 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 eji wee mee ya bụ ife nwaanyị. Fa abịazie okwu gha ebirogwodu na ji si na ya ebu ji agụgide isi gude ji ofu ọba ji ebute ọba ji na abụ obugodu ụlọ 1000 so ji ọkụkọ nkata ili maazị ife ọkụkọ one na-adị n'ime ofu nkata, asị nkata ili akpọba crayfish. Nne unu masị ka crayfish na-ara mmanụ ya ejibute akpa crayfish ili. O wee kwugide nnọọ okwugide ife ike wee gwụ nwa amadi. Ọ sị na ọ bụrụ ife alụ ka afọ eni ya elugwodo ụlọ onye mụ na ya yi wee na-asịzi ya ọ na unu na-alụzi ụlọ. Ọ sị ka ba jee chee nye eche na ọ bụrụ ife agwa afa kafafụ eweta list, asị na nke alụzi ka e were sị na list nna bụ nke a na nke enyezi nwoke n'ikpeazụ bụ list ụmụnna. Nsị ụmụnne m, list eji anụ nwaanyị a na-adị ekwe enwe nke nna nwee nke ụmụnna. Wee na-asịzi ọ ka anyị dịbụ ịlom ife ji mara Igbo bụ ịga n'iru ịfụnanya. Ọzi asịzi ya bute ọba ji, ọ na-agụzi ji, ọ na-agụ ji 1000, achọ ibido afịa ji ka achọ ibido afịa ọkụkọ. Ya bụ ife wee gbaa nghalị. O wee bụrụ onye nna osi na m bụ ifeanya ekwu na ya kwue ife anya mfụ ka m na-ekwu. Ee, ọsọ yi ọbụla ọbụgolu na ya bụ na ọ na-ekwulu ọra anya na-afụla ọra. Ee, mana ofu ife nchọ ka unu mara bụ ife ọbụla anyị na-eme ka anyị na-echetakwo na Igbo adịka, Igbo abịabuka, Igbo abịamaka. Ka anyị na-eche ekikwo onye gụrụ egwu si nakwa eche eki, ka anyị nakwa eche eki ka ọ dịwedunu anya m afụkwagwo ọnụ m ya ekwu ka ọ dị.